Igbo nwere nze moza na atinu na asị na gịnị mere asị na ọ bụ na dochi gbara ọtọ tee nkwụ na ihe ọ ga-etete na ọ gaghị atọzi ụtọ. Biko aga m achọ ka ịta gị arụ m 5 Eastern Igbo governors na Mdizi. Asị ihe karịa tụọ ya aka. O nwere nkụzi nchọrọ inye den o nwere ihe ọzọ nchọ ka m tụnyere ha n'uche. Ka o si wee gbatakwuru unu ga-achọpụta na norms and values njirimara ndị Igbo na ana site na agba. Biko aga m achọ ka these 5 Eastern governors isa a na-akụzi Igbo n'ụlọ akwụkwọ anyị dị iche iche mara m achọ ka ha create timetable ya gbasatara omenala na ọdịnala Igbo ka ọ bụrụ subject iche. Ọ bụ na iji n'ugwu ọsọ onwe ha na-akpọ Islamic studies, Islamic gịnị then enwekwa nke ha na-agba ụzọ mee n'ụtụtụ ebe 6-7 before nwatakịrị ejebe school. Ọ ha jos mee ya otu a. Ka anyị bido n'oge kịta mmadụ aga agwọkwara tọrọ ya o. Mmadụ aga agwa tọrọ ya. Ka m baa n'ihe m bịara. Enwere ihe onyinyo mfu na-efegharị n'iru akwụkwọ gbasara nwata nwaanyị nọ na dijekwuru enyi ya nwoke ya wee na-eso nwa na-evidio nwa nke ọfọ ndebe na ekwentị ya nwa ya wee were ya wee gosi papa ya. Ọ nwe ihe nchọka m weta ebe ahụ. A sị na ofu nne na amụma na ọ bụghị ofu Chineke. Chineke kechara ụwa ka nwoke wee kee nwaanyị wee mụba ụba wee were ọtụtụ omenala wee nye ndị abụ onye Muslim, ndị abụ onye Asia, onye abụ onye Europe wee dịrị gaba. Asụsụ anyị dị iche iche otu a ka omenala si wee dịkwa iche iche. Oteroto ndị si akpọkwuchi ha na otu ndị si ebekuchi ha n'otu ha si eme nke ha. Anyị nwa bụ ndị Igbo. Anyị nwere omenala nke anyị dị iche iche dịka anyị si ehube omenala anyị bụ okwu ekwuchara wee ṅụọ iyi. Kpatara o ji abụ na ụfọdụ bịara ka ha gwara tọrọ ha na ndụ a ma ekweghị ihe dị otu ahụ wee mee. Chineke nwee ka o si ke nwoke nwee ka o si wee ke nwaanyị. Ọ dị ụzọ ihe nọ na-agba akaebe na-agbagara Chukwu nke a kpọrọ ala, mmiri, ikuku na ọkụ. Ọkụ bụ kpakpando, anyanwụ na ọnwa wee dịrị gaba. Ọtụtụ ọsọ ihe inwe ike ịfụ nwa anya n'ihe ndị abụọ dị ka ana na mmiri na kpakpando. Ị ga-afụ ya anya mana ị gaghị emetụ nwa ana, naanị ana ka ị ga-emetụ aka. Kpakpando bụ na ị ga-ene ya anya, ị ga-enesi ya anya ike na ọnwa na ihe ndị a wee dịrị gaba. Na mmiri bụ ị ga-afụ mmiri mana ị gaghị ejidenwu mmiri n'aka. Mmiri enwiro mmadụ na-aga na mmiri, mmụọ na-aga na mmadụ na-aṅụ mmiri na-agakwazi na mmiri, mmụọ na-agakwazi na mmiri. Ka m dobe ya ebe ahụ ka e wee butuo ya n'ọkwa alụmalụ. Gịnị bụ ọkwa alụmalụ na omenala Igbo? Omenala Igbo n'ọkwa alụmalụ bụ mgbe nwoke kwadoro jekwuru nwata nwa agbọghọ ya ekwetere ha ga-abụkwara iji wee hube ọgbụgba ndụ nke si na agbụrụ rụpụtọrọ wee hube ngwuru. Kedu ngwuru onye dị ya? Ọ bụ ngwuru Okeke. Okeke a ga-enwe ngwuru, a ga-enwe nwaanyị ga-anụ ya n'akwa iji nwetara ya wee sị na ya bụ okere gịnị ngwuru Okeke. Ọ bụ ya kpatara n'oge gboo ọ bụrụ na mmadụ nwụọ okorobịa na-atụ ime na-amụghị nwa, ndị be ha na-eje anụtarị ya nwaanyị ọbịa mee gị ọbịa mụba nwa n'afọ Okeke nwụrụ anwụ. Ọtụtụ ụmụ nwaanyị di ha nwụkwara anwụ ele ha anya na ha amụtaghị nwoke maọbụ na ha mụrụ nwoke mụọ nwaanyị chọọ ka amụkwa nwa ọzọ. Ngwa ngwa a chọrọ di ha afọ na ha kwachara ije di ọchị ịnọbe di ọ ga-anọbe di ya mụọ nwa ma ya na omume eme omenala dị ebe ahụ wee mee emume nkwuchi. Ọ bụrụ na ọ bụrụ na ọ chọọ ka nwanne di ya kpuchie ya, ụmụnne di ya ga-enye ya nkwado eji ya ma ọ chọrọ ịnọ ma ọ bụ na ọ chọghị ịnọ. Nwaanyị dị otu a kweta onwe ike ịmụ nwa n'azụ di ya mana ọ ga-abụ agreement nkwado ya na ụmụnne di ya nke ahụ nne eji iche. Kedu ihe bụ ọkwa alụmalụ di na nwunye? Mgbe nwaanyị kwetere bịa nwoke a wee kwụ ụgwọ isi ya. Cheta na asị ụbọchị nwoke lụrụ nwaanyị ka ndị mmụọ batara be. Cheta na ngwa ngwa nwoke bịara ịlụ nwaanyị otu onye adịghị anụ nwaanyị. Ụmụnna ga-eje ebe ahụ. E nwere ụmụnna a na-afụ anya nwee ndị ada afụ anya. Ọ bụrụ na papa gị nwụrụ anwụ ma ọ bụ nna gị ha abana n'ọkwa ndị ichie. Ụfọdụ na-aza John Okafọ ahụ ị na-aza ọ bụ aha gị. Ọ bụ nna gị nwụrụ anwụ. Ọ nwụrụ anwụ ọ bụrụ eziokwu mana ọ na-akpa agwa na ndụ gị. Ọnya ka ị ga-ebi wee hube ngwuru gị ị ga-eji wee jee mụta nwaanyị. Eruo ebe aha ngwa ngwa ị nụrụ nwaanyị gị nwa bụ nwaanyị arụsị be ụlọ na arụsị be di gị ha bụrụ n'otu. Ịhapụ gị arụsị be nna gị bịazi arụsị be di gị maka na ichere di gị mmanya, maka awụpụrụ ndị ana, maka awapụrụ ọjị. Emere omenala ọ bụrụ na nna gị nwụrụ anwụ a na-egbu ewu ndị ọgaranya, ewu ndị ichie ndị nna ha nwụrụ anwụ kpọpụrụ papa gị ọbara ka o wee rie maka a sị na gịnị mee orimara eruru na maka ndị be anyị na-ekwu okwu sị gịnị ewu elu rie ala rie ntarakuku ana. Ọ bụrụ na enye papa gị nwụrụ anwụ ọnọdụ ahụ ọ ga-enwe aṅụrị na be ndị ichie ya fụ na enyego ya ọnọdụ ya. Ndị ichie be nna gị ga-ebu gị mmanya sị gị na gị ji ebunye di gị. Ndị agụ gị ma ndị gị na ha so biwo maka ndị Igbo nwere nkwe na nwata anaghị abịa ụwa naanị ya quote me anyway. Ndị ụka ma otu a mere ha ji akpọ ha guardian angel ma ọma onye nche. Ị ga-abịa were mmanya eji nkwụ enu eme mana ụfọdụ na-eji wine mana ọ bụrụ ihe m bịara ikwu. Ị ga-eje chọọ di gị
bunye di gị mmanya iji wee mee ka mmụọ na ozu mmadụ gbaa aka ebe na onye abụrụ na di. Ọ bụrụ na nwoke ahụ alụghị gị na gị ya na-eri enyi, nwoke ahụ nwere ike ịkpọta gị debe na be ya ị na ọwọ week na otu weeks ụmụ nwoke taa na-abịara ya gị na gbasa nwoke ahụ. Mana ngwangwa nwoke a bịakwa ụgwọ isi gị wụpụrụ na agba ndụ kwubi okwu ibuga arụsị naanị nwoke ahụ na-efe. Sọsọ nwaanyị bụ arụsị di ya nwere, nwaanyị bụ arụsị agba ọtọ efe. Nwaanyị nwere ike ịkwa gị ndụ sọsọ na ọgba ọtọ na-eji mmiri, na-eji ọjị, na-eji ha ejite ọbara na-agbụ ya n'ahụ, mmiri dị n'ara, mmiri dị ya n'ahụ. Chineke kere nwaanyị ka ọ bụrụ onye na-echekwa ndụ nke a kpọrọ incubator of life. Ọ bụrụ na di nwaanyị tụba nwaanyị ime na ọ chọghị ịmụ nwa, nwaanyị nwere ikikere isi na ị gaghị adị. Nwaanyị bụ obere chi na okike na ya kpọpụta mmadụ n'ụwa. Ka nchi ya azụ n'ihe m na-ekwu, ịbụ nnukwu arụsị site na ngara gị maka na ị na-agba ọbara, ị na-azụcha ya niile a na-azụ. Ị nwere ikikere idebe di gị ndụ, ị nwekwara ikikere igbukwe di gị n'agbanyeghị na di gị bụ isi. Ị nwere ike iji ike dị gị n'ime nke iji bụrụ nwaanyị dogha nwoke ọdụ, dogha isi, mee nwoke ahụ eje ana ije ọrịa be dibịa onwe ha ebe ijere. Mana mgbe ngwa nwaanyị bidoro gbaba n'ezi jezie na ugwe na-agwara nwoke ọtọ kwesịrị ka ọ bụ na ọta chọrọ ịgba ngwa na ị ga-egbu onwe. Ime ike chọrọ ọsọsọ dị gị ga-ata afọ mada ma kwadoba afụfụ go. Nwaanyị afọ na-aga viral kịta, kedu onye nya ya ọkwa di mmadụ je na-ara nwunye mmadụ. Ọtụtụ mgbe ụmụ nwaanyị anyị anaghị anụ onye ha fụrụ n'anya kama a na-anụ onye dị redi, onye nwere nkwado ka ọ nụọ dị ka o soro ibe ya wee zaa ha. Mana ana m achọ ịgwa gị ebe a na ịfụnanya abụrụ ya ka eji alụ alụmalụ. Ihe eji alụ alụmalụ bụ nkwudosi ike nke akpọ commitment. Maka na onye inwe commitment, nkwudosi ike n'ebe mmadụ nọ, ị ga-ahapụ ya jee chọọ ọzọ. Ọ dị ọtụtụ ihe nwere ike ịma nwoke mgbe gị na ya nọ n'alụmalụ. Ọ bụrụgodo na ahụ adịrọ di gị ama ọ bụ na di ga-enwezi ego na ọ nwere ị na-agabiga n'alụ antisi na alụmalụ a pụta jee kwuchi ya ngotobere onwe gị agba ọbịa. Ọ bụ arụ, ọ bụ nsọ ala. Ọtụtụ n'ime unu na-eme, ụfọdụ n'ime unu nọ na be di na-aza afa na ọzie na-edina nwoke nke odi na nke odi na-echi di na nke anti kwadobe afụfụ gị maka na ndị a na-aga agha gị. Ọtụtụ ndị na-eme ha afọ nwaanyị di ya nwere asị na ọ na-egbu di ya maka na na di ya nwa na ọ na-agba n'ezi. Mana ụfọdụ ndị nwunye unu ndị ajadu aka ndị nwunye unu dị asọ ọ wụkwuge put me anywhere. Married women na bụ ndị ka ara dị n'ezi karịa ndị ajadu di ha nwụrụ anwụ. Mụ kwuru ya. Ụfọdụ ndị na-eje nke egwu ọgwụ were afa fuchie di ha na-eme ha dị ma ọ look the less isi kwadobe afụfụ ị ga-ata ata. Ekwu onye ụfọdụ sị na a na-akọta ụmụ nwaanyị. Nwa gị wachọ m ka m jụọ gị ihe ị na-eme dị nwunye nwa gị ga-eme ya nwa gị. Ị gaghị anwụ, ị ga-adị ndụ fe ihe i mere onwe gị. Nke abụọ, ụfọdụ na-asị kedu ka nwaanyị ga-esi tacha afụfụ gbaa n'iri o wee bụrụ nwoke bụ onye ga-ata afụfụ ya. Ọ bụrụ na ije na Genesis chapter 3 mgbe Chineke kechara o were iri eti nwoke n'aka, mgbe Adam na Eve tara mkpụrụ esi asa ha tan, enweghị ihe a jụrụ Eve, onye a jụrụ ajụjụ bụ nwoke. O gosiri na agaghị ga na-eru ebe nwunye gị nọ. O gosiri na ọ ka a ga-ajụ ese nwunye gị. Kpatara ndị Igbo ji asọpụrụ nwaanyị nọ na di na ọ bụ na gị na ya nwee okwu asị ya chere ka di ya bata ka eji echi gosiri ihe. Maka enweghị onye na-akwụchitere nwaanyị ahụ, maka enweghị onye na-afụ maka nwaanyị ahụ, maka enweghị onye na-echekwa anya bụ arụsị na enwere onye na-enye arụsị ahụ nri. O dibịa eze mmụọ na-afụ maka arụsị ga-agwa gị ihe arụsị a na-asara, gwa gị ihe arụsị a na-asọ. Arụsị a ga-abịa gwa gị eze mmụọ na-afụ maka arụsị a ga-agba mbọ iji mee na ihe dị otu ahụ mere. Mana taa ọtụtụ n'ime ụmụaka anyị na-ahapụ na-eje na-ara nwunye mmadụ chefuo na ọ bụ arụ. Ya ka m ji sị gị na ọ kwesịrị ka these 5 Eastern governors biko kewapụta na ihe akpọrọ ọdịnala Igbo ka ọ ga-abụ timetable iche ka anyị bido na nwa maka na ihe na-eme kịta fere arụ. Ihe a nwaanyị a mere kịta na nwoke a mere bụ nnukwute arụ. Echi ha ga-akwụ ụgwọ ya, ndị ụmụ ha ka ga-akwụkwọ ụgwọ arụ ya fọrọ akpọ. Ihe a nwaanyị a mere kịta che na ọ bụ ndụ. Gwa m mmadụ ji ịnụ nwa nwaanyị ahụ echi kere wa ga-anụ nwa nwaanyị ahụ. Ọ bụ okwu ahụ ndị Igbo na-atụkwa n'inu si atakata nkịta ọha atagburu atagbu ọkụkọ kpara ajọ ọrị na ọha ajụ na ọha uche tutu ije n'ọnwa ya. Generation course ebidogokwana. Generational course kịta o bidogokwana ebe ụmụ nwaanyị anọ na asị gị ịma ha mami ya nke agbara n'ihu akwụkwọ mgbe nwa onye bi otu isi ọpụọ. Kedu ihe kpatara na mmadụ na-ebi ndụ mmadụ adịghị ebi ndụ cheta na o nwere ọkọta azụ ma ọ bụrụ ndị Igbo? Ndị Igbo bụ ndị amaara amara bụ ndị na-ebi ndụ maka ha kwere nkwenye na ihe ọ bụla onye metara na ọ ga-ata afọ. Ịta ya n'ụwa ụwa gị na-abịa abịa ị ga-ata ya. Ọ dị ụzọ ihe ịtọ na-arụ ọrụ na ndụ mmadụ. Akara aka gị ọbịbịa ụwa gị ihe imetere n'ụwa mgbe gị na ezinụlọ isi wee pụta. Ihe taa bụ ihe na-arụ ọrụ na ndụ mmadụ. Mana ọtụtụ mgbe ị ga-achọpụta na ọtụtụ ndị be anyị na-ebi ndụ dịka enweghị ihe a ga-eme. Onye na-ekwukwenụ nka, onye na-eme nka maọbụ nke ọzọ. Mana ịrapụrụ nwunye gị jekwuru nwunye onye ọzọ na-ara ya, na-enye arụsị ihe o kwesịrị ka onye ya ọ bịa bịazie and arụsị nyere ihe okwe arụsị a nwere ike igbu gị ebe a tigbuo gị.
anọ m ebe a na-agwa gị na ị ga-eketa ọnwụ nke gị. Ị ga-anwụ, nwunye gị akpụpụrụ gị isi amara nwunye gị. Ị ga-agba ọkụ ebe a na-ara nwunye gị. Ụtụtụ n'ime anyị na-ebi ndụ enwezi onye na-enwe nsọpụrụ. Anyị chọrọ ịdị ka ndị ọcha, chefuo na ndị ọcha nwere omenala na usoro nke ha ji ebi ndụ. Onye ọcha ejikwa ya iwu be ha egwu ịda iwu, ị ga-akwụ ụgwọ iwu ịdara. Mana ndị Baịbụl anyị debere ha, Kraịst na a ga-agbaghara anyị, a ga-agbaghara, mana a na-eme na-echetara gị dịka ndị Katọlik si debi ya na onye na-apịa ka dị afọ dịrị njọ gị ka dịrị. Ọtụtụ n'ime ụmụ nwoke bụ ndị achọ ọzọ ịchụ ụmụ agbọghọ. Afụrụ m pikchọ nwoke ahụ, ihe onyonyo nwoke a, o ji akụpa si na obu onye nze. Ya ka anyị si gị fee Chineke gị ma ị na-agọ mmụọ ma ịbụ Muslim, fọrọ asị na onye ama Jizọs a ga-eje n'igwe isi gbuo onwe gị. Onye Eshia na-ekpe Hindu subiri ezigbote mbi ya ga-afụ Chukwu anya. Onye Budaizm fere Chineke n'ime mmụọ ya ga-afụ Chukwu anya. Onye Hinduizm kpere Chineke n'ime mmụọ ya ọ ga-afụ Chukwu. Chineke kechara mmadụ nye mmadụ ihe a na-akpọ conscience. Na imebe ihe ọjọọ ma ihe ọma, ọ ga-agwa gị na nke ị na-eme dị mma ma nke ọzọ. Nze mewe ama ahụ ọzọ ya. Onye kpatara dị na-enye ihe echichi a na-echikịta maka ọtụtụ ndị igwe so wee bute nsogbu a. Ọ bụrụ na Krismas na-akwado ụfọdụ ga-ebi akwa degara ọtụtụ ndị ji ego na-achọ ka echi ha nka maọbụ nke ọzọ akwụọ 1 million 2 million were ego bubaa ihe niile ndị ahụ abụghị ọzọ. Mgbe ndị Igbo na-echi ọzọ, mgbe ndị onye nze ma ọ bụ onye ọzọ na-agba ndụ witiana, a na-ewere mma daa gị n'ọkụ zụta gị ọbara gị atasana na gị na anyị agba ndụ. A na-izodoro ọkpasị nkwute ike. Nwaanyị a na-eme kịta na onwe ihe o mere. O nwere ike asị na ọ bụ ụbọchị egburu ka o ji ada. Ọ ka ndị anasị emekwe o, ha ga-enye gị ogologo nkachi ka ha maka ụgbọ na ha bịa maka na ihe emere n'imi na o mebiri emebi. Ndị a na-abịrị igba ụgwọ ha na-akpa ha n'anya na ha ga-afọ gị fọmie gị afọmie fọtọkọ gị afọtọ. O ihe m kwuru, ọ bụrụ na ihe sibere gị ike na alụmalụ, enwere ọtụtụ ndị aghọta ebe ha nọ n'alụm. Ụfọdụ ụmụ nwoke bụkwa ndị ara, ha agaghị akọrọ nwunye ha mana ha ga-eje kọrọ onye iro. Achọrọ m ịgwa gị na ị ga-atakwa afụfọ dịrị gị. Nwaanyị, ọ bụrụ na di gị bụ ndị otu na-eme ọnụ, nne si na alụmalụ apụta na ọrụ onwe gị kwuchi ya ngọ bụ ire onwe gị ndụ nwa agbọghọ nwa onye ga-ejide gị. Ndị na-aga ejide gị, ndị a na-aga ejide gị, ndị ụzọ a ga-ejide gị, ndị ọhịa ga-ejide gị. A ga-afọta gị dịka mana ngwa ị hapụrụ di jekwube nwoke ọzọ na enwe ka di gị asị eme nke emekwa nke madam ị nọ na-arụ. Yes, omenala Igbo nyere nkwado na anụjuo ka ngo. Nwere onye ga-abịa sị gị ịda anọzi na ịda anụ mba, anyị dị otu ahụ adịrọ. Mana taa ndị be anyị na-ene n'ihe a na-afụ n'ihe onyonyo be ndị ọcha emekwa nke emekwa nke ọzọ eme. Cheta na ọ bụ na dibịa enezi anya mgbe ọ na-enezi anya mgbe ọ na-achọ ịdị nwukwu ike ịda n'olu dị n'ala. O nwere ike mgbe anyị na-agbadigo ụta na asị na ọ naghị anụ gị ọfụma eme nka ijezie ka ijeri ntị nwekwa ike ịnwụta ọnwụ ga-egbughị. Ka anyị mara na ya mara na alụmalụ bụ ihe mmụọ n'ọdị spiritual. Nwaanyị a na vidio ya ga ihe onyonyo ya gara viral nke bụ na onye ọbụla na-enene ma nwoke ma nwaanyị. Ọ ga-ekwu nwoke ebe ndị mmadụ nọ, ọ ga-akpọnwụ nwa ya oku, ọ ga-asị ndị mmadụ jee ya bịa. Gịnị ka ọ ga-akọkịta? O nwere ike isi na onwe ya ka achọrọ m ị na ebe a kọwatara gị emechaa ọ ga-afụ ihe o mere onwe ya. Ma nwoke ahụ ya na ya mere ihe ahụ. Ekwuola na ọtụtụ ụmụ nwoke esogbe dị ụwa. Ọ bụrụ na nwoke nwere ike iji hapụ nwunye mmadụ chụọ nwa abụ ụmụ abịa ọgụ na n'ahịa mana o jikwuru nwunye mmadụ ene ha anya onye ya na ya na-adịbu na mma. Kedu ihe a ga-akpọ nka? Ide enyere nwaanyị ahụ aka ma ọ bụ na iche nyere ya aka. Ịfọtọkọcha nwunye mmadụ, ịfọtọcha arụsị nwoke ibe gị, ọbịa bụ ite ọbịa bụoro nwoke ibe gị. Otu a ka gị bụkwa nwoke ị ga-esi ịfọtọkọcha nwunye mmadụ ijekwa buru nyataba nwunye gị jekwa di nakwa nwunye gị. Na ka ọnwụ si egbusisi ma onye ukwu ma onye nta a na-afọtọkọ na ya akwụba aka ụnụ ụtọ. Asị m na ime ị na-achụ ọtụtụ n'ime anyị amakwazi aka n'ihe na n'aka ekpe ha. Kedu ihe na-agba aka ebe na-agbagara Chukwu ebe a ha nọ na-akwa ike a bed ya ha nọ kere ebe a dọbara ya ọ na ndị elu nọ n'elu ọkwa ha na-afụwa. Ikuku ebe a ha nọ ha na-eku umekwu ya, ikuku n'ebe ahụ ifuru ya, mmiri n'ebe a ha na-afụ ya. Mmiri dị n'elu, o nwere ike nwee pure water ma ọ bottle water edere na mmiri ha ṅụrụ aṅụ na-enene ha mmiri enwere anya mana ọ na-afụzi ihe niile. Ịda asọpụrụ Chineke sọpụrụ aha. Onye na-apa ya ka dịkwa ya. Chineke kere nature were ile nyechi ihe ọbụla ikikere ile ka o si eke ya. Chukwu nwere ike ịgbara mana nature doesn't forgive. Ka uche anyị dị ihe anyị na-eme. O nwere ọtụtụ ndị ha nọkwazi n'ezi ị chọghị ịma ihe gbasara nwunye gị. Ịchọzi nwunye gị adịghị ma ọ ga-akpọ na nwunye gị jee nụọ nwoke ọzọ. Antị si na alụmalụ apụta na ọrụ onwe ọ kara gị mma ka ị bie ndụ gị taa atọ ka ọ ghara ịbụ mgbe ndụ gị ga-ebido ịtọ gị ụtọ ndị a na-awụ ozugbo jaa
a na-asị ọkwa mmadụ na-eme nwaanyị atacha afọ gbaa China niile mee nke nwa mee ihe ego ma ọ nọzi afọ na m ndị osi one ahụ wee mee. Ọ bụrụ mmadụ niile mụrụ ọnwụ ike bụ ndị metere ihe gburu ụfọdụ bụkwa aka ndị uke ọjọọ ma uke mmadụ danyere na ya mana ntukwuba aka gị ọtọ ka ọ ga-abụ okwu ụbọchị ndị mmụọ ga-abọ gị sham ka onwe ihe ikwutere ihe nji akọwa ọtụtụ ihe niile ndị a bụ ka uche anyị dị ya maka gịnị maka ọtụtụ gịrị maka ịkpafara n'eze Igbo mụrụ nze m ụzọ daalụ.